Na njem a ka anyị ji mara na o nwere ndị a na-akpọ ndị Ikwere, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ịga, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ọkwa, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Isọbọ, otu esi nwekwe ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ndọkị, otu ahụ esi nwee ndị Oru. Ebe a nụta bụ na Oru West. Please, we have a special speech from High Chief Sir Chukwuemeka Ndukako. And we will go in a brief. Chief, you are welcome. Ala Mgbidi, ekele m unu. Ala Mgbidi, ekele m unu. Ndị nze na ọzọ, ekele m unu. Ọha na eze ndị bịara ịnụnyere Agụji Ugo nke mbụ, ekelekwa m unu. Ekelela m the media crew nke anyị nwere ebe a taa, because in reshaping the Igbo future, anyị kwesịrị ịkwanyere ndị media ugwu, maka na ọ media na-enye anyị the strength and the new push anyị ji na-aga. Onye unu na-anụ olu ya wụ Chukwuemeka Chief Ojemba Enweiro nke ndị Igbo, anyanwụ Idueri, all the way in Idueri Kingdom, and also a member of the Ezeri cabinet in Aguleri. Ana m ekele unu. Okwu m nwere ịgwa ndị Igbo taa, talking directly to the media, wo today is a new day. Ihe awụ ụbọchị ọhụrụ n'ala Igbo, mgbe ụmụ ntorobịa ga-ewelite isi, welite ụkwụ, were gbagide ụkwụ n'ala chọwa ihe dara mmiri, were ehihie chọọ ewu ojii tupu anyasị eruo, mgbe ụmụ Igbo ndị ntorobịa ga-aghọta were mata na ọ dị ha n'aka. Taa awụrụgo m onye bilitere njem ọhụrụ nke akpọrọ Unify Igbos Now, nke anyị na-agagharị na mpaghara Igbo niile, were social media as our only strength were na-aga n'ime Igbo. Ụfọdụ ndị amaghị na Igbo akwụghị na Anambra, Igbo akwụghị n'Imo, Igbo akwụghị na Abịa, ka ọ ga-eji agwụ na Enugu, Ebonyi, na enwere Igbo na Delta, enwere Igbo na Rivers, nwee Igbo na Bayelsa, nwee Igbo na Kogi, Benue, Akwa Ibom, Cross River na Edo. Njem ka anyị bidoro ọhụrụ ka anyị ji were na-aga, were social media ofu ya anyị ọtụtụ ihe. Ma ọ bụrụ na ka anyị kpọọ ya nọ 20 years ago ka anyị malitere njem a, anyị ejikwenụ ego anyị ga-eji kwụọ the traditional medias, ihe dịka NTA na ndị otu ha. Anyị eji such money, but social media has given us the opportunity and the power to move in and unify ndị Igbo. From that njem ka anyị ji na-akpọkọtasị ndị Igbo ọnụ. Na njem a ka anyị ji mara na o nwere ndị a na-akpọ ndị Ikwere, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ịga, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ọkwa, otu esi nwee ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Isọbọ, otu esi nwekwe ndị Oru, na e nwere ndị a na-akpọ ndị Ndọkị, otu ahụ esi nwee ndị Oru. Ebe a nụta bụ na Oru West, ọ bụ obodo ndị Oru, obodo enweghị Igbo. Ndị Oru, ndị Igbo, otu ahụ ndị Ikwere, ndị Ọkwa, ndị Echi, ndị Ngwa, ndị Mbaise, ndị Owere, ndị Isu, ndị Nsụka, ndị Eza, ndị Izi. Anyị ji social media were na-aga onwe anyị. Ebe ọ bụla anyị gara, ya were social media jiri isi ụwa ya ọbụla to the whole world. Anyị ji YouTube, anyị ji Facebook, anyị ji TikTok, anyị ji Instagram, anyị ji ihe niile nke akpọrọ the new media. Anyị nwere partners Ndị dịka Voice of the East, Nna TV. Anyị ji these partners were na-ezisasị ozi, na-agbasasị ozi, ihe dịka ebe nwanne anyị nwoke Agụchi Ugo ji wee partner with us. Tata ọ bụrụgo an embodiment of the African culture and Igbo tradition. A round of applause for Agụchi Ugo. These are the kind of people ndị ala Igbo na-ewepụta ọhụrụ. The ancestors, the past ancestors pụtaga pụtaga asụ mmadụ taa. A sị na a na-alụ ụwa anọ. Onye gwa gị na there is nothing like a reincarnation, tell that person na ọma ihe ọ na-ekwu. We have reincarnated. Our past ancestors has reincarnated in us. Look at me. Ile m anya, ọ nwoke adịghị mma, ọ nwoke adịghị mma. Mpụta mpụta, ebe ọbụla m pụtara onwe m, nze ọ bụ ị ga-arụchi m ụtọ. Ọ kwụsịrị otu ahụ ka o si dịrị. Anyị ji social media, ndị Igbo ewurugo the digital nomads. Ebe ọbụla anyị nọ, anyị na-ezikọ ozi. Ebe ọbụla anyị gara, anyị na-ezitapụ ozi. Ebe ọbụla anyị pụtara, anyị na-agbasasị ozi gbasara ala Igbo, jiri social media jiri na-ahazisi the culture and the tradition of ala Igbo, yet jirikwa ya na-unify ndị Igbo, ka onye oru mara na o nwere nwanne n'Owerri, onye oru mara na o nwere nwanne na Ikwere, onye oru mara na onye Ịga, onye Ụkwanyị, onye Ndọkị, ndị Igbanke bụcha ụmụnne ha. Igbo na-asụ n'ofu asụsụ, Igbo na-asụ n'olu n'olu, mana anyị kwụ ụgwọ ya wuru ofu. Anyị ji language, anyị ji culture, anyị ji charity ji na-agbakọta Igbo ọnụ. Ebe anyị ji nwee ihe nke anyị kpọrọ Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation ka anyị ji were na-agbasasị ozi a. Igbo, Igbo mamanụ! Igbo, Igbo mamanụ! Ndị ọrụ kwesịanụ, ndị ọrụ rianụ, ndị ọrụ nwanụ, ndị ọrụ kwesịanụ! Ọ bụrụ na ahụ n'ọnụ were nụ social media were na-agbasasị ozi maka gbasara ala Igbo, ọ ga-adị anyị na mma ka udo chia n'ala Igbo. Ise, ise,